Which of these P's do you consider yourself the most? Because we actually want to agree that you're all of them. So which of these P's do you consider yourself? A prophet, a poet, a performer, or a philosopher? A poet and a philosopher, maka ife o jiri wuru philosophy na ana m echere ya echiche kedu ife ife a n'Igbo. Egwu ndị dị iri na agụkwanụ dundu mgbeyọm, nwa agadi nwaanyị dundu mgbeyọm mgbeyọm, mana nwere ike mbata ụdị egwu a aka ghọtara achọ nkele ife ife a n'Igbo, kedu ụdị ndị a eji ụdị okwu ụdị egwu agwa okwu ma ọ ụra ụra tụrụ ndụ tụrụ elu. Aha. Etu osimiri ha si aza agụ karịa ogbu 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 ọnụ ịghọtara njejekwa obodo a nya etu ụjanda ebe ebe akpa ụjanda ni na nsi. Ehe, mana ị na-enwe gwakwa na ụra tụkwalụ ebe ebe ọ na n'ụka niile, ụlọ ụka niile ebe a na-egbu ama akwụkwọ, ndị ndị nna ha wụcha dibịa, nne na nna ha wụ dibịa na-emezie anya wụrụ atụrụ ndụ tụkwa n'elu na nya enwe ahụ. Agwa n'okwu agwa afọ gị n'ụlọ. Agwa ha apụkwara n'okwu agwọ, ọ bụrụ okokoko na ife alụ ewefụkwa dị elu aja bụ agwọ agwọ, ọ bụ otu ife a ka aja bụ ebe ọ na ndị ndị nna anyị egbu ọkọ ọkọ ọcha ugbe m ifo asị asị na alụ ndị ekpere egbukwa pigeon, ehe, pigeon ọcha, ehe, nke ahụ ahụrụ dị alụ mba. So, how would you like to be remembered? Ka eke isi chọọ ka echeta ahụ? Enwere ife Ịkacha ife mmadụ icheta ife ife niile mere ịghọtagasị ọ ma mụnwa ahụm onye ana m ọ dị ka MPK ji jos ụlọ nkịtị esi na-ewere ife na-eti eti kpata na mbịa ofu enyi nwoke n'izu ọgụ na zeperikomo, mana afọ ka ka ọ na-akpalite. Ehe, ma mụnwa chọrọ ịzụ dị apa ọ bụ ife a na-akpọgide ajọ ọfịa Nnewi ma ọ bụ ma nwoke ụka ọ gara ka aba gara ị dominate. So that means you want to be remembered more for your message. Ọ gwụcha kpata m ji ezu onwe nzolu ma foto ife na ọ bụ na wepụta onwe ma na nna aga ma aba gara m Ọnịcha bụ obodo ji ọ na chọrọ nyere mba cha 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 cha.